mana na nwanne m ahụ shi o nwere ike ka ewukwe eziokwu ọwụ papa ukwu gị mụrụ papa gị achị m gị gị lezie ya ama chee echiche ruo ruru jụọ ajụjụ jee chukwu nyozie ya ama ikekwa papa gị ụdị nwanna ụmụnna ha eji agwa nyochie enwe nwanna dị amaghị ibe ya onwe nwanna dị ama ibe ya rịọ ojikwa shọwụ ehi na ebe ka anyị ụmụnna ọsọ gbaga anyị njiji gị ebe ahụ kpam ji akọkala gị blak ụfọdụ pampeke ụfọdụ pamma ụfọdụ achọ ebe eji ezu egbe a na-akpọ ndị polisi a na-akpọ polisi a na-akpọkwasa a na-akpọ polisi a na-akpọ ndị soja ụmụnna bịachie ntị gị ọnụ okwu ndị nwe okwu chi chachachachachacha nna ekpegharala anyị onye eze bịachie ntị gị ọnụ okwu ndị nwe okwu chi azụọla gị enyela gị braịbụ ihe nkọwagala gị ụmụnna rịa agba m jiri gbago ịmarachi mshima akaala gị ihe emeka nna ka o ji emeka kechọchi obi mama mma echi maazị dị ọchị ka mada m ka marana go ihe mara na shi ụmụnna oge gboo o nwere ihe ndị owere anyị eji akpọ di nwanna di nwanna gị momentị ma na-akọla gị yawa akụkọ ụmụnna ọ dọga esemokwu ebe ka anyị oge gboo ndị nwe m o nwere ihe ndị owere anyị eji akpọ di nwanna ọfụkara nene nwoke lụọ nwaanyị ikekwa nwoke ahụ abịa nwụ nwaanyị ya karị ya ngọ nwaanyị ya chụọ ruru ụmụaka etobedu nwanne ya nwoke nwere ike lụrụ nwaanyị ya ahụ ji amakwa nwaanyị ya ahụ akwebe m chabaga nwanne ya nwoke nwere ike na-aji a nwaanyị ahụ na-akpụma ime ya amụgarala ya nwa na-awa akwa okwu ịmara ihe na ugwu wakubla ka awụ abịachi gị emere nwa adọpt mahụ nwa adọpt impotensi na ọda impotensi ebido hụ taa ụwa gboo o nwere ndị nọ na-akpụmafu hụ nwaanyị n'ime mbụ ma a lụsoro nwaanyị ahụ ya para ka nwaanyị ahụ ịtụrụ ime ụfọdụ n'ime ṅụbịa na-eji kpọ ndị enyi ṅụ ọwụ nwanna ya that is iwala kingsman ya kpọrọ nwa ya enyi ṅụ nwoke ọ kpọrọ ndị ọmachi bịa ji ya nna m nwaanyị mara na ime ụfọdụ n'ime ṅụ na-eji ajụkwu ọja kedibịa jee duru ishiri iche and understanding take an otoshi ihe na ha emekwala anyị ihe na ha adọkwala ma ga-echi bịagabaga ihe anyị mere nzuzu nwoke na nwaanyị anọkwala ihe gbasara ya anyị kemakwa m ntị ma ị na-awa mana ndị nwe m onye a na ga-akpọchi abịa ji a nwaanyị nwere ike ji acha nwaanyị gbapee ya akpa anwa ichikwa ma mara nwoke mbụ ahụ ọ na-aga abịa na amụ ara outside na-afụ ala nwoke ahụ ọ na-alụ nwaanyị ahụ originally enwe ike kpụmamafuo nwaanyị ya ahụ ime nakwa ebe okwu uche abịaga ihi na nkụkọ n'ebe ka anyị na-egebe ntị ịmara na onye amaghị amacha ya amaghị onye aparị onye ekpeọkwanụchi onye mara na ha amara na ha ụdọkwa onye aparị ọ gị na-ege m geshi maazị dọchị ka mada chi akwa shi tọpik ya wụ isiokwu anyị taa wụ di nwanna ụmụnna ihe m na-akọgarala gị megadebe ka ya wonene di nwanna dọga nkụkọ di nwanna ọdọga nkụkọ wonene mara na chi adụdọ na araba arala ezinụlọ esemokwu anụrụ onwe ha adọkịcha ezinụlọ awụ adụdọ na ara onye eshi ashịhụ onye karala m shema ka akparala onye rekpa gaa hụ ka amabaji maazị dọchị m ji na gụọ na gịshi gị chọrọ ịma ama ndị enyi gị ndị ụka akụkọ gaazị ga ṅụ bịa zega ṅụ gbanara nakwa ege m ntị anyị na-eje nwanne m otu onye beka anyị jere lụrụ nwaanyị ma ọ lụkara nwaanyị ahụ ya ji ya nwaanyị ahụ aji ya ahụ eme mmekọ di na nwaanyị ya ara ya mana ọkpụmafuhu nwaanyị ahụ ime mbụ ya na-je kpọ nwanna ya shi eji ọzọ that is shi ezinụlọ ọzọ ohe ọzọ ndị bekee ya akpọ ya ohe that is another family but within the same community ọnụ ama ọwa eji right ya kpọrọ ya shi nwanna ya ahụ bịa kwara ya kinsman ya na-aji ya na nwaanyị ya kemgbe ya lụkara nwaanyị ya mana nwaanyị ya ha kpụfu agaghị ime hụ ka akwarala ihe na ya ahụ jara mmewala lekwala ahụ ga-anwa anwa ahụ ga-akpụ ya chọghị ịlụgide hụ nwaanyị ọkwa lụrụ nwaanyị ọzọ ugburu aka mana akpa ya jụrụ hụ ha anya ya chọrọ chi nwaanyị ahụ mụọ na ya ya ha enwe nkwekọrị ala enyi nwanne ya nwoke ejema jia nwaanyị ahụ ọ lụkara ụmaghị ime ya ga-amụmụ nwa nwoke nakwa eso ma eje ma ọ na-amụkara nwa nwoke ahụ ya ahụ abịabịa gba izochi amụnwe nwa nwaanyị m ka ịtụmara ime am ga-azụ nwa anwa ga-aza aha m anwa ga-awa akụkụ m ga-akwa nwa nakwawo ebe ije ejega chahe maazị dọchị m kọgarala gị ụdị nwanna
nwoke eribekwa ndụ ọnwụbe ihe na gwara m gị shi ọrịa ụzọ ha abụọ eji emeghe di nwanne ahụ ya hụcha nwoke ahụ lụkpara nwaanyị ahụ nwụnana nwaanyị ahụ kekwa nwaanyị ahụ karịbe nwa ya obe nwa owedi ụmụnna ya na-alụrụ ya kama ọ ga-awụ isi ikpe amahụhụ ọkwamiko eji nna kpọrọ ya lụrụ ya lụba ya na ji ama ya ya amụmakwarala ṅụ nwa o mere ohe anyị ya amụmara na ṅụ nwa ọkwanụ nwoke ahụ akpọmafuhu nwaanyị ime ya kpọ enyi ya nwoke ọkpọ nwanna ya shi akwarala nwaanyị eme makwarala m ime lee ọga m aga ndị utogere mma ịmụọ na kembụ m ọka abụọ iji ahụ na sha amụ gị n'ụgwọ ọkụ nakwa awụ ahịa m kaga ụmụnna o a na-amụcha na nwaanyị ndị mụrụ sọ ụmụaka nweshiala mana tupu nwoke ka ekpomara ime nwa ahụ amụrụ anwụ ya gbagarala enyi ya nwoke ezochi adịkwa ama ama o nwoke onye erekpa ka akpọ Chibuike ahụ ya mụrụ nwa ahụ nwa ya lekpakpa o jiri mee lekpakpa o jiri mee lemakpo kaduọma akaduola ga ya eji emebe ụka gị makwa m ntị ọ kọrọla onye ya ahụrị mma mana ma ọ kọrọ ha ekpu aha ya nwoke ha na-anwụ nna onye ya ahụrị mma aka ọ gakwara nna onye ọzọ emere anaghị eji echi ndị owere eji achị gị ụka enwe ụkwụ aga ije ụka onwe ụkwụ mana o ji aga oke ije gaka ndị nwere ụkwụ na ndị gbara aeroplane ihi na ọwụ gekọọla onye ya akọdụọla onye ndị nwe m nwoke anwụna onye kpomere ime anwụna mana onye ka akọrọla akụkọ akọgarala onye ọzọ kọgarala onye ọzọ orulu ugbu aka ụmụnna ihe mgbagakpa gị a na-ekpu ya achọghị ikwuchi ike achọghị ịkadola mmanụ mana ọchị uwe eji emeghe ụwa nwanne ya ahụ ọ gbara shi ọbịa akpụma nwaanyị ya ime akpụmacha nwaanyị ahụ ime nwaanyị ahụ amụọ nwoke akpa anwa na ahụ ọma nwoke ke ya na nwa ike mụmafuo ụmụ ke ya akpụmafuo nwaanyị ya ahụ ime ke ya arị onye ọzọ mụrụ na ya hụrụ ya na amụmụ ke ya mana onweghị mgbe o letere nwoke mbụ ahụ anya ihe na ọ isi nwa ya nakwa azụ arịkwana onye ọkọgaracha adịkwa ama ụma o mana ụka enwe ụkwụ aga ije ọgụ o ji adaga ebe ka anyị esemokwu na ọgbaghara jidere ebe ka anya wonene eto nna ahụ ụmụaka etoola anachi ekegala onye kesha ya wọpara mana ndị achịcha ụka na jekọọla keọpara ke nwoke na jiri aka nwa ya ya rara nwaanyị ya kpụma nwaanyị ime nwaanyị ya amụ apara afọ ime ahụ mmụọ ndị adụdeje kama bịama aka dụọla go mara na shi onye ilega anya ọbara nne gị ọ wụ onye ohe ngarịkpa ọwụkwa papa gị mụrụ ya mana lee ebe o jiri nwee amama gị rara di nwanna gị gbakwabe ntị dawo ebe okwu iche abịagawo mana nwoke ma ọ dị ndụ o lere nwa ya n'ezinụlọ ya were ke hụ ya ọpara ụmụnna ya shagbu ụmụnna ya aka ahụ ọpara ya mmanụ ihe na onye nwe nwa jere gbadola mmanụ kọdọgarala ya ọgwụ adama oke ka ọ bụrụ ha n'afọ a chi ọ bikọsa ya gbaka apara nna ya nkịtị ọ bikọsa ya gbaka nkịtị all along anyị amara na everything o jiri mee gabakwabe ntị di nwanne ọha ịkọgaghị ụka abama kapa ama asha mbara ala owoge wapara woge gewe ya asha mbara ala ke owoge wapara woge gewe ya an wapara nega won wapara nega an wapara nega won wapara nega da melo da mala o ko yo de ebe ka anyị chi akwa chi am ko grala gị wa akụkọ and ari fiction ọwụ anyị nwere di nwanna ebe ka anyị magboo ọ na-arụ n'ugbu ndị amala ashila bịa kpee ya ndị ụmụnna ashila bịa kpee ya nwoje ije ma kọtụ jekpe ikpe ambara ala ụmụnna ile elu chere gbasara ya okwu ahụ akọga ochere shi ka ọ para ke nwoke ejiri utu ya mụọ ụma nwaanyị ya ahụ ime mụọ were right chere shi omega ha ejiri eji ichekwa na shi onye ke nwoke mbụ mụrụ mega ha ejiri eji mana ebe nsogbu na n'ogbu nwoke mụkwa na ka ishi anwụna ụmụ ya ndị ka o jikwa n'aka ya mmụọ adụọkwa n'ishisha ha wụ papa nwa ọ mụrụ aṅa ya ha gakwa na-eke ụyọ gaa ala ka ihe ọwụla ihe na aṅa amaghị gbasara ka ọ para ahụ ọ mụrụ na enyi ya nwoke
ehona akopara na oke kem nwa ka ishi na ọ na-akparagba a vagabond ọ kparagba a bastard child ọma ma onye wụna ya ihe na ndị ka ekọla elu ndị ka akọla ala nsogbu okwu eju ebe niile mana ọhụhụ kpọrọ magboo ihe ndị emechara emecha mara na nwanne m ahụ so o nwere ike ka ewukwe eziokwu ọnwa papa ukwu gị mụrụ papa gị achị m gị gị lezie ya ama chee echiche ruo ruru jụọ ajụjụ jee chukwu nyozie ya ama ikekwa papa gị ụdị nwanna ikekwa papa gị kpukwu ụdị nwanna ụmụnna m anakọ nna nna mara na shi oge gboo eji alụ nwaanyị lụọ nwa ọpa afọ ime eji alụ nwaanyị iri ime nwaanyị ahụ uri ime abịa mụọ nwa ebe ndị alụrụ ya ndị ahụ ọlụ ya na nwe nwaanyị maradịla ka ewe eziokwu shaka eji eme